Ife ndị Igbo na-alụ n'aka. Batrị ka ejizi esi nri. Batrị ọ ya ejizi esi nri this time. Ọ ife ndị Igbo na-alụ n'aka. Nke a ihe use katakwa sef. Ọ bụkwa nke a bụ igo mebi ọsịsọ na ya ebe a. Ife ndị Igbo na-alụ n'aka. Na onye lụrụ ebe a nụma onye Igbo, nwafọ Igbo. Nwafọ Igbo nwa ife a na-eme. Ezigbote nwa Biafra nye ya, ọnya na-arụ ya, bụrụkwa nke abụkwa impọt. Ọ na ọbịa rụchacha ya, iwere ebere chakoo tii n'ime ya. Itinye ya batrị siri ebezie nri, nke alụ ọzọ ka chọwazie gas kuka. Nekwe mmiri ọkụ na-asụkwa ahụ. Mmiri ọkụ na-asụ. Ya onye Igbo. Nna biko ị bụ onye ebe? Okay, abụ m onye Amagunze. Na Kano East, Enugu Steeti. Confirm. Nna anụ ya n'ọnwa afọ Igbo nke abụrụ onye esi wee bịa. Lọtago. So onye akwụ nwe phone number? Yes. Kpọọlụ phone number. 070 3064 0564. Nke esi inidie ya ihe eji esi nri n'ebe a. Eji batrị esi ya n'ọkwa drọl iyuzu eletrik because ọ nwere waya eji plug ya n'ọkụ iyuzu batrị. And the battery tinyere for how long can we can last? Battery needs 2 weeks before when and when they use my battery, I use to use. Meaning any second hand battery. New battery one them. Ya gazie. Chukwu na yenyekwa ime obiri, Chukwu na-arụkwa ife ọzọ maka na anyị nwa bụ ndị Igbo, Chukwu na gozili ya na onye dị iche iche. So nwere udo dị. Ya gazie.